Ehe, nwanne m, ya ekene m unu. I greet you, my brother. You particularly, eh? Um, enweghị m oge kama na mma hapụ okwu na-abụ ma ọ bụ ịtọ. A sị ka m mee ihe onyonyo a iji metụ aka n'ihe banyere mụ na gị bụ ndị Igbo, ndị Hibo, H-E-B-O, Hibo. Ụfọdụ na-akpụ ya Igbo, Hebrews, the remnants of Israel. Our culture be similar to that of the Jewish Israeli heritage, or Torah, ka ndị Israel na-akpụ ya na Hebrew. Torah, all the instructions Chineke nye Moses for all Israel. Now, okwu a bụ okwu Chineke kwupụgo n'ọnụ ya, ndị ịmụ ihe Chukwu kwuru ga-stand forever. So agreement nwoke na nwaanyị gbara ọkwanụ forever, kama na ya ha eme examine or educate ya ihe ọbụla anyị chọrọ ime ma anyị na-ekwekọrịta before ya banye n'ime, maka you have to fulfill your own part. Ị ga-emezu nke gị. Onye bụ onye kwe nkwa mee ya, ọ bụ ihe egwuregwu or else na ọ na-agbụ nkwa ihe onye nke ọzọ kwuziere omebe gị. Isi na ndị amoosu ma ọ bụ ndị nwa ji eme gị, ndị ihe na-eme anyị si anyị n'aka, anyị na-eme onwe anyị, onweghị onye na-eme anybody. Amaghị ihe nke anyị na-aghọtaghị ebe mmiri si wee bido maba anyị bụ nsogbu. Onye were wetuo onwe ya n'ala, chigata azụ tụwa egwu Chukwu, nyolu anya n'anị, ọ chọpụta ihe dị n'ala, ihe na-emenụ, wee zọba onwe ya, wee zọta onwe ya nụnụ, wee nwee ndụ. Ndị Igbo wee bụrụ a nation of priesthood, agbụrụ ndị nchụaja. Ihe ọ bụ Israel bụ agbụrụ ndị nchụaja. We are Hebrews, so we have to return to our Hebrew heritage. N'ọnya bụ nsogbu ndị Igbo n'ọnọdụ anyị. Igbo kwesịrị bụ nọmba 1, bụbụli nọmba 1, mesizie wee mgbadata from oge Zik agbadata. Kedu ndị napụtara Igbo n'aka ndị ọcha Britain? Napụtara Naijiria n'aka ndị ọcha Britain? Ọ bụ ndị Igbo. So gịnị meziri ihe anyị ji n'ọtọ gbarụ n'efu, gbarụzie ọtọ? Maka na anyị amazi onwe anyị, anyị abanyego na ibizi ndụ dị ka ndị mba ọzọ. Anyị anabatazi ma ọ marakwa ihe Chineke chọrọ ka anyị mee. So naanị m ekwu okwu ihe banyere ọfọ Chineke nye mụ na gị, banyere omenanị mụ na gị, etu o si wee gbaa ụkwụ na omenanị ndị Israel, ma etu anyị si wee malite, ihe pụtara nke bụ nke, ihe pụtara nke ama ka mba esi sụ ya na nchọrọ ịsụ asụsụ Igbo anyị sụruo ya n'isi, mana enwere m ike mmechi ya ọfụma dịka o si kwesị. So na-egbu oge, okwu enyere m n'ụbọchị taata bụ ihe banyere ọfọ. Anyị ekwukwu ya na-ekwukwu ya na-aga ịkọnetị ya n'akwụkwọ nsọ. Gịnị bụ ọfọ? Ọkwa osisi, a wood. It's just a wood, a wooden staff, osisi. Ụfọdụ jizi iron kịta wee mere ya bụ staff, mana mgbe gboo Moses mụ na mara banyere osisi nke o ji wee tụpụ nụnụ osisi ghọrọ agwọ. Ndị otu Sorcerers, ndị otu Fero tụpụ, ndị ọgbansị na ndị ụmụ dibịa na-ejere agbara mmiri na arụsị ozi tụpụ nke ha, ndị na-efe ndị otu Fero nke Moses wee sụwaloo nke ha niile. O gosi ihe dị iche. So e nwere ihe dị iche na ike ike dị ebe niile, mana o nwere nke ka nwee nke ka mma. O nwere nke enwere ndụ nwee ọnwụ n'ike, power. Nwere nke na-enye ndụ, nwee nke na-enye ọnwụ, na-eweta ọnwụ. And o wee bụrụ na the staff of Moses bụ nke Aaron, ọfọ ndị nchụaja. O represent ụmụ Levi, nya ndị nze. Anyị ma maka ndị nze na ọzọ. Ndị nze bụ ụmụ Levi, ndị na-asọ nsọ, ndị na-ezelu ihe ruru inyi, ndị na-akpa oke banyere ihe ruru na ihe dị ọcha, ndị maara ihe dị ọcha na ihe ruru n'anya mmụọ, n'anya Chukwu. So ndị Igbo so na ndị a committed the great oracle, dịka Chineke committed Abraham, Isaac and Jacob with his own great oracle. Okwu mmụọ, anyị na-akpụ ya okwu mmụọ. Wee na-emegha mmụọ ọnụ, wee na-efenụ mmụọ, na-emegha mmụọ. Ịsọ kpọọ ya agwụ, ọsọ mee nka mee nka. Akwụkwọ nsọ ka anyị eji wee sue wee mee ihe n'ọnya bụ Chukwu okike. Chineke nke Abraham bụ Chukwu okike, ya webe afịa
you call him Almighty God or the Creator, o nweghị ihe ọzọ. So n'ihe ifu ihe ahụ ka a na-ekwu. So na-atụfughị oge na oge m ezugo wee bụrụ ihe banyere this Aaron's rod. Kedu ihe ọ pụtara? Onye bụ ihe na-put forth buds, nya produce blossoms, and the bore ripe almonds. Ịma na almond trees ọ mkpụrụ osisi na-enye protein dị egwu, na-enyekwunu spiritual protein and vitamin. Ndị nsọ ji alụ ọlụ. So mgbe anyị na-ekwu okwu mmụọ ọma na mmụọ ọjọọ, anyị na-ekwu okwu ihe banyere ọfọ. Ọfọ bụ eziokwu ka ọ pụtara. Ihe bụ ọfọ bụ eziokwu. And ihe bụ eziokwu n'anya Chukwu bụ ọfọ. Ị na ha aghọta? Ihe bụ eziokwu n'anya Chineke nke Abraham, Isaac and Jacob, ọnya bụ ọfọ. Ihe abụghị eziokwu abụghị n'ọfọnụ. N'iji ọfọ bụ n'iji eziokwu were aga. So ụmụnne m, n'ichiri echichi enu, n'ichiri echichi ana, ihe mata anụ bụ okwu ọnụ mụ na unu omume anyị. N'ebe a ka anyị esi wee fụọ anyị, mara anyị, wee kwere na ihe anyị na-ekwu, wee mara ihe dị iche na egbe na egbe. So n'ime ihe niile ụmụnne m, o wee bụrụ na ihe banyere ọfọ, ọkwa osisi nkịtị ka ezi mere ike ji wee dị n'ime, kedizi ihe kpatara o ji dị ile. Osisi Moses, cheta n'ihe osisi Moses lụrụ. Moses bịakwute Chukwu wee consecrate ya mkpa, wee were mkpa wee nye, si were mkpa ahụ Chukwu wee consecrate gị, edo ya nsọ. So na ọnya kpatara mgbe gboo abịa n'ala Igbo, eweta osisi a na-akpọ ọfọ, ọ na-epu epu. Eweta osisi a, ndị ụmụnna wetara ya, maka enwere isi na ụmụnna ọbụla, enwere isi na ezinụlọ ọbụla, nwekwa isi na ụmụnna ọbụla. Ewere bịakwute nwa dibịa. Moses representing dibịa mgbe gboo na akwụkwọ nsọ n'oge nke Moses. A prophet bụ na dibịa. Dibịa ọ bụzi healer. Ndị na-aba n'ọhịa kpata akwụkwọ wee gwọọ ọya tọọ n'agbụnụ. A healer, physician, doctors ka a na-amakwa ama. So na anyị na-akpọ nke na-emix up ka anyị ma n'ofu ihe ka ọ bụ. Doctor bụ a physician, physician bụ a healer. Chineke na onwe bụ a doctor, a physician, a healer. Moses bụ a healer. So etu ụmụ Israel si, etu Moses si wee bịakwute Chukwu n'ọtụ ya na throne ya na his high tabernacles, n'ebe obibi Chineke doro nsọ, si Moses agbakwa n'ụkwụ nke agbana shu ịzọrọ n'ilo wee zọbata n'ebe a, n'ebe a dị nsọ. Etu a ka ndị dibịa ịbịa na nke ha na-eyi shu. Ndị amụma na okwu mmụọ ha na-eyi n'ishu. Abịa na tempụl ndị priest na Igbo, anyị ahụ eyi shu abata ya. Ihe yipụ shu n'ilo maka the holiness of the entire place. A consecrate gị ewute ihe dị ndụ, akpụga alụ ebe ahụ wee doo ya nsọ. Mmụọ Chineke gbadata, ndị nsọ gbadata, na-agba ụkwụ, na-ejegharị, akparịkọta nkata wit ndị nchụaja na ndị nze, ụmụ Livai na ndị eze mmụọ. Ndị nchụaja bụ ndị eze mmụọ nụ, high priest onye bụ eze mmụọ. Ndị priest ebe a ka esi select onye isi ha bụ eze mmụọ, high priest. So ndị Livai bụ ndị nze, ha na ha na-alụkọ ọlụ n'ebe nchụaja. Ebe nchụaja bụ the oracle of God. Ịghọtago? Okwu mmụọ. So anyị ebute ọgba ndị Chineke na ezinụlọ anyị dị iche iche, na Chukwu ebutugo ya n'ala Igbo niile. Ọfọzịa mụ na gị onye ọbụla na ezinụlọ ya ga-emesi ebutuwa ọgba ndụ a. Ọ bụrụ ihe egwuregwu, ọ ka ndụ wee dị, maka nekwa ọnwụ mụ na gị afụgo na onwe ha onye na-anọzi atọ. Ọnya bụ nsogbu. Ihe Chineke kwuru mụ na a ga-anọ bụ 120 years or more. Minimum of 120, not maximum. Enwere ike ịnọ 140. Na-arụ ike na ọ bụ na anyị chọpụta Chineke a n'usoro a n'oge wee sọ nsọ dị na ya. Nsọ bụ ike na bụrụ ndụ. So ụmụnne m, the staff of Aaron ka anyị na-ekwu okwu ya, bụ staff a Moses were nye Aaron, wee mesizie wee kwado Aaron ka Chukwu si wee gwu ya. Mana o jigo staff a wee lụọ ọrụ dị ike. Ebe ị ga-afịa n'akwụkwọ nsọ bụ na Numbers 17:8. Ije na Numbers 17:8 fụ the staff of Aaron, fụ Moses na etu o si wee ga wee ghọta na ọfọ bụ the staff of Aaron. Ọ rọdụ, ndị ụfọdụ na-eyuzizi rọdụ kịta, mana edekwara ya rọdụ ebe a, mana ọ wood osisi.
onwe ihe dị na rọd, onwe ihe dị na ike, mana onwe ihe ọ na-esignify. And ike nke dị n'okwu ọnụ Chineke, maka ike bụ n'ọnụ, n'okwu anyị na-ekwu ekwu ka ike dị, depending mmụọ onye nabatara na nsọ ị na-asọ na nke ọ sị gị sọ ịsọ ya bụ nke onye chiri nke ị nabata. Zerụkwa ihe ọ gwa gị zeru, mee nke ọ sị gị mee, emene nke ọ sị gị emene, na onye ya eweta ego ọnwụ. So nke onye na-ekwetekwa na ya ka make sure you educate it properly maka the consequences. na-eme nọ n'isi gị ka o ya eti o wetiri gaba n'isi ụmụ ụmụgo wee ruo nke nọ. So we have to be very careful ihe anyị na-eme maka agbụrụ anyị na ụmụaka anyị na ihe anyị na-ahapụ na omebie n'ihe na ezinụlọ dị iche iche. So mmụọ amaara afịa ka anyị ga-efe, ọ bụghị nke amaara ha ma ha afịa, nke nwere usoro afụrụ anya, nwee ihe ngosi o gosiri anyị gosi na ndụ zuru oke dị ya, na ọ bụghị pashal ihe ngosi, mana n'ime ọ bụrụ ọbịazi ọ na-egburi unu ka o si sụ ya. Arụgbu na agụ na ndị otu arụsị na agbara mmiri, ọ bụ onye na ihe na-egbu onye na-enye ya nri. Chineke ahụ egbu onye na-enye ya nri, ị na-anụ? Onye nwe ndị igwe n'ụwa ahụ egbu onye na-enye ya nri, onye amara ka ọ bụ. Mana mmehie anyị kpacha anya mee, nsogbu dịkwa n'ime ọkwa afụfụ, mana ị ga-adị ndụ na-atụ ya. Chegharịkwa n'ime eri ma na-atụ ya. So ọ mmehie nke anyị amaghị ụma mee ka m nwere solushon, mana nke anyị machara eziokwu, nabata eziokwu, dị na nso ihe ọjọọ, anyị wee kpacharakwa anya wee breki mekwa iwu. Ihe ahụ bụ eziokwu, anyị adabakwa anya bụ iwu eziokwu si anyị adazina, maka na ọfọ bụ eziokwu na-akụziri anyị ihe bụ ihe ziri ezi n'anya Chukwu. So na ndị amụma maọbụ ndị dibịa, anyị na-akpọrọ ha ndị dibịa na ndị amụma, ya ndị prophets na ndị healers, ha na ndị eze mmụọ na-alụkọ ọlụ, ha na ndị nze na-alụkọ ọlụ. Ndị amụma ka anyị na-eweta n'osisi nye ha wee were ejekwuru okwu mmụọ ọnụ ebe dị nsọ, ebe mmụọ nọ na anị gbadatara anị na-ejegharị, wee doo n'onye bụ osisi nsọ, wee werezie enyekwazị anụ gị nwa bụ onye isi ezinụlọ maọbụ onye isi ụmụnna, maọbụ ivin gị nwa bụ onye isi ezinụlọ nke aka gị. Na onye nwoke ọbụla nụrụ nwaanyị, nke a bụ nwaanyị nụrụ bụ ezinụlọ na ụmụgụnụ, ị ga-enwe ọfọnụ, ị ga-eji eziokwu wee chi anụ n'ezi omume Chukwu iji ha ọfọ. Mana ihe asọ nsọ dị na ihe akpakwa oke n'ebe gị na nwaanyị nọ maka nsọ. Anyị ahịa mazịrị na nsọ, na anyị amazịrị nsọ dị iche iche, na onye nọ na nsọ ekwesịghị isi ndị ị na-eri, and ị kwesịghị ka ihe enwe separated place, anya bụ isolated or set apart for holiness, for holy time, for everything ị ga-eme ka ndụ dị. Maka na anyway, nsogbu adị ha sị nka mmetụ ihe aka n'oge me ha agwụgo. Ọ bụrụ nwa 10-12 minutes a nji wee kwuo ozi a, ya ruo mụ na gị ntị, ya ruo anyị nnọọ ntị. So nọọ ihe banyere ọfọ a, ihe banyere osisi a, ya bụ opuo egbuo ya, gbuchisesie ya, hopu ya, o jee ebe ọzọ pụkwa. O nwee ihe sotere ya. Gbara ndị amụma nwee ike ịfụ ụzọ marụ nke bụ ọfọ, nke bụ osisi a, na nke abụghị ọfọ, marụ nke maka ọha na-eje na mbụbọ kpata na fam, kpata n'osisi, kpata ha abụsụ na iji wee gwọọ ya. Ọha na-anụ onu afịfịa, marụ nke bụ nke. So ọha nwa bụ etu a Moses si wee baa n'ime ọfịa n'osisi, ọkụ na-agba, mụ na agba maka ya wee si ebe a nwetazie dị osisi nke o ji wee jekwu Fero. Osisi ahụ ọkwa Chukwu consecrate ya, pawa dị n'ime, ike asaa Chineke dị ya. So ọnya bụ ọfọ. And today ihe bụ ọfọ a bụrụzie ihe ziri ezi n'anya Chukwu, ihe bụ eziokwu n'anya Chukwu, ihe niile bụ ezi omume Chukwu, God's own righteousness. Ọnya bụ ọfọ. Mụ na ga na-amatago ihe niile a ziri ezi n'anya Chukwu. Anyị eji n'akwụkwọ nsọ ka anyị ghara ịkọrọ gbadaa, to avoid confusion maọbụ ndọrọ ndọrọ maọbụ esemokwu between ụmụnne anyị bụ ụmụnne. Anyị ka anyị were akwụkwọ nsọ wee waghachite omenala Igbo niile na ha ncha dị n'akwụkwọ nsọ. Ihe niile ifuru ndị gboo mee na omenala Igbo ọ dị n'akwụkwọ nsọ. Eso na ndị ji ya akụziri mụ na gị wute akwụkwọ nsọ. Ịgbaghazi ajụzi ya o meghị n'anya. Ihe mere ihe maka ị na-anya ifuru na nchịkọ ka anọ na ya nụ. Anyway, nchịkọ mmiri bụ na ọtụtụ ndị, ma ndị ya bụ ogbochi, ma ndị agba ogbochi, ma ndị ka ya bụ ogbochi, a na-ewesịsị ha n'elu ụwa. The ungodly ones na-apụsịsị ka okwu Chukwu wee chi. Ọ bụrụ na ihe esogbu ogbochi na okwu a ya achọ gba ndụ Chineke na ọ ya return dịka o si kwesị, na ya ebute na ezinụlọ niile n'ọrụ obodo malite n'obodo mụ na gị
wee lue n'agha n'Igbo niile iso na ndị bụ ogbochi ma ịbụ gọvanọ ma ịbụ onye enu ma ịbụ onye ana ma ịbụ dibịa ma nke a ị ga-anwụ maka na onye ga-anọchi okwu ọnụ Chineke echi asị Jizọs ọkpara Chineke onye bụ okwu ọnụ Chukwu is coming destruction okwu Chukwu eziokwu ọkwa ya bụ ọfọ oge destroy ihe niile nke bụ osisi nya akụnyeghị nke amịghị mkpụrụ ọma ọ ya hope ya tinye n'ọkụ ọ ya bụ ọkụ ezi omume Chukwu ya achị so na anyị na-ekwu okwu ọfọ still maka ọdịba so have a good week and stay safe shalom